Tekwa. Ina amasomwa. Oche dio. Hey, nne ka nne sikwe nne. Na Weburu no boka nwa ma na ọ ga-abịa be m. No di ihe bụ ihe nke a biko nụ. Ka ihe m ga-eme ugbu a. Ịbịa be mmadụ hụ na ọ na-esi ihe kama ị ga-alawa ịma nọrọ tufu akwa. Nwa boko yi ke ihe mere anụ ya ụnya ekwukwana na-ebia fụrụ ọkwa nzukọ ụmụ agbọghọ anụ wee mee ụbọchị eke ma abịaghị ọkwa ya anọkwa m na-anụ egwu amadị m ụlọ Ifeọma ka a na-eme ihe nne m ejekwa m kedu ka o si ga biko ndị ọgọ ju ebe niile ịbata nwa edebe ihe azụ dọkpa ndị ọgọ ndị ọbụla ya ndị ọgọ bụ n'ụlọ ndị ọgọ karị kedu di eke ka di ya ma Ifeọma di Ifeọma jide ego ndị mmadụ ju di Ifeọma ji ego nye eme ego na-esi isi ọbụkwa nke anyị na-eri ebe ahụ nye Ifeọma anafere ego n'biko Ifeọma go ifukwa Ifeọma ama ihe ma eji wee ghara ịbịa amakwa m ịma na nzukọ emere ụbọchị eke abịaghị m ịma na arụ esichaghị m ike ụbọchị a wee sị nna enya nke a kwala m biko ekpere na-ekpe kịta ebe ifu ekpere na-ekpe bụ ka Chukwu zitegodu nwoke ji ezigbote ego ka ọ bịa n'ụka nrafe na-afọ onye ifuru ka ọ na-adị onye ebuza n'ụlọ nne m nne nke anụ ọ maghị ekweta Atọkwa m Mekwenu m nsogbu biko. Mana nne a ọ chọgbabe kwa ihe ya nwere bọs ichiga hapụwakwa apụ ọ sị ka o soro ndị enyi eje ma ha ga-agbata anụ mana ọ bidozi ịgba nta ọhụrụ ifu nnekwu nchi ọ gbatara anyị ụbọchị Emeka na-agbazikwa mbọ nne Emeka na-agbazi nnọọ mbọ ịnọba n'ala esibe m eye ka anyị malụzi onye ike ga-agwụ n'ihe ụkọ niile aka ka ihe abịa ịbịali nnibe There is God.
si dan agu na akwam. Oh. Pute ko nesi. Wait. Dini bukwani ya. Yeah! Oh, no. Can't you go to bed one knee for my foot? Also, Pia, as she, yes, so yeah, Puta, I can't even. Oh, you try give. For their condition. Hi, Chuku Garizi. He matches your sikina. Sapeleke in a billy. You won't know. No, so a galopaka. That's the name of the You think say they wise? Oh, no.